Ajọ nwata nwaanyị unu na-afụ ebe a, bịanụ ka unu nụrụ ka o si wee mụnye ọyị ya nwoke ọkụ na ndụ. Ọkụ wee gbagide nke nwoke wee gbaa ya pee, nke nwoke wee nwụnyụ anya. Unu nụzie rizin nke nwaanyị a na-enye kpatara o ji wee mụnye ọyị ya nwoke ọkụ na ndụ. Ya bụ ife abụlọkwa na obere ife o. Unu ya ada ajụ nke nwoke ọ na-anụ ya anụ, o mere ego n'isi ya. Ọ bụzi na fa na-abụbụ di na nwunye, ya bụ n'otu mbọsị nke nwaanyị anụnwa akpọcha anụ nke nwoke ka egwu Hausa. Bịakwa ka unu nụrụ ife mere ebe a, ka i werukwa ife mere mmadụ wee mụrụ akọ ngala mmadụ na-ekpekwa azụ. Ọ bụrụkwa na ịbụ nwoke na ịnọ na releshọnship na ọyị nwaanyị na-eweta iwe ọkụ, ọga werukwa kịta apịachasịrị pasị ụwakwa Ben Johnson. Ọ bụkwa na ịbụ nwaanyị na ịnọ na releshọnship na ọyị nwoke na-eweta iwe ọkụ, n'oge ọbụla ọ na-akụ ụda ndusadandu ka Sepuretela Abido Chika na-achọ ka ọkụ wuo n'aka, mana nne na nna ya akwụ ubeho. Welụkwa kịta anụnwa wee gbaba ụgbakwa ọsọ nwaajụna, ị na-agbakwa inekwa n'anya n'azụ na mgbe ejikwa ekwu a na-etekakwa. Wee na-akọwa na ife anụnwa na-eme na PH Rivers Steeti na nke nwaanyị unu na-afụ ebe a na ya na nke nwoke nọ na releshọnship, kama na oge ọbụla na fa na-enwe ọgụ na mgba according to nke nwaanyị o. Na ọ na-akọwa na nke nwoke na-ada etiti ya ife oge ọbụla na o ji ya amụ ọkpọ, na ọ na-akụpịa Sepuretela n'ahụ, mana ọ kọziri ya ife o mekwana nke nwoke ji eti ya bụ ife. Wee na-akọwa na o nwere mbọsị ọ bịarụ nke nwoke wee tichaa ya ife, ya bụ nke nwaanyị wee mechaa na mbọsị ahụ. Ọnya ka o rukwa mbọsị ọzọ okorukwa abịa wee jebekwa na bọọyị ya nwoke unu na-afụ ebe a. Ka o luteziri ebe ahụ, o wee bụ na nke nwoke a na-arahụ ụra. Nke nwaanyị wee na-achọpụta na ọyị ya nwoke na-arahụ ụra. Ife izizi gbatara ya n'obi bụ ife nke nwoke na-eti ya, kedu ife ọ ya eme ya, o ka o gbuo ya ka ọ hapụ ya. Ife nke nwaanyị a mere bụ na o je weta mmanụ eji akwa ụgbọala, wee je weta machis, wee jee ebe ọyị ya nwoke a dina na wee na-arahụ ụra, wee were ya bụ mmanụ eji akwa ụgbọala wee fekasịchaa ya ebe niile ahụ, wee kpọọ ọkụ wee kpanye nke nwoke, wee gbapụtakwa n'ilo wee kpochido nke nwoke ụzọ. Ọ ya bụ nke nwoke na-eti mkpu ka ndị mmadụ ghara ịbịa nyere ya aka, ka ọ dụcha na ya bụ ọkụ gbagburu nke nwoke pee. Ka unu fụkwa ife ajọ obi na-ebute, ka unu fụkwa ụdị echiche ọjọọ nwatakịrị nwaanyị a na-eche. Ọnya ka a na-akọwazi na ọkụ bido wee gbaba, nke nwoke wee tibe mkpu na-achọ n'ụzọ o ya esi wee gbapụta, n'ọkwa ndị nebo bụzi ife gbapụtara. Wee gbakasị ebe niile wee menyụwa ọkụ, wee gụpụtazie nke nwoke n'ime ọkụ, wee buru ya wee jebe ụlọ ọgwụ na nke nwaanyị unu na-afụ na ọ nalụgokwa afọ ọsọ vum, ọ nalụgokwa afọ ọsọ nwaajụna na afụbekwa ya. Mana enwere ike ka kịta a na-ekwu ife a ndị polisi ya ejide gị. Mana mbọsị ahụ ife a mere ebe esere ife onyonyo, nke nwaanyị anọghị ebe ahụ maka a na-akọwa na ọ gbaferugo ọsọ. Onye ka ndị nebo bụzi nke nwoke a wee ruo n'ụlọ ọgwụ. Unu fụrụ ebe ọ nọ, wee welụ plasta na bandeji wee machikọọ ya ahụ ya niile. Wee na-akọwa na nke nwoke nọkwanụ for some days ebe ahụ wee bụrụ onye nwụrụ anwụ, na ọkụ udova na ọkụ karịrị akarị. Wee na-asị ya, kedu ụdịka ajọ obi nke nwata nwaanyị a nwere ife nke a bikonu, obi nsi ka obi gịnị? Ọyị nwoke na-eti gị ife, ị na-abụ unu ka ife ichi ya takwa mbọsị ọzọ ịbịa mee. Mgbe anyị na-abụ unu ka ife kpata na isi ọzịa na ịchọ ọzị, ị need any explanation. Nọ nke nwoke kpọọ na fon maọbụ na iji nọmba ya, ị brọkụọ ya, esi ya na ịchọ ọzị na ọ na-eti gị ife. Etiwe uticha ihe asụ ikebe nne na nna gị, ikolukwa akpa ijebekwa, ịchọrọkwa ya jebe. Ọbọkwa na ọbịa bụ unu na ọ chọrọ wee bịa n'ọgụ a na-achọrọ ya eje, ijee na bie ịfụ na ọ na-arahụ ụra, ịmụnye ya ọkụ na ndụ n'ụlọ be ya. Kedu ụdịka ajọ obi dị ife nke a bikonu? Afọ ojekwa nwata nwaanyị a njọ, ya na ọ na-egosiri na mgbe gị na nke nwoke na-anọ in a good time, mgbe ị na-asị ya na ịlaikiri ya karịchaa ife niile na-efori ya n'anya. So na mgbe a na o nwedịrị ezigbo ịfụnanya efori ya, ị na-echere ya echiche ọnwụ, ị na-echere ka nke nwoke anyị esi wee nwụ ka izuo ike. Nwekwa na ife mmadụ anyị afụfọ na bikonu into relationship ọbọkwa na anụghị anụ. Imagine na nwoke a bụ di ifuzie anya na nwaanyị ọzọ, maọbụ ịpụta jide anya na nwaanyị, maọbụ ịnụ na ọ tụbara nwaanyị ime. Gwagodunu m ife nwata nwaanyị a nwere ike ime nke nwoke a. Oho were udo chochie ya, ụtụtụ ogbujiri ya ofu aka, abalị ogbujiri agbụ ya nke ọzọ, echi niile ọghọrị ya anya, nwanne echi ọghọrị ebere ya ntị. Ya ajọ obi nwata nwaanyị dị etu anụnwa, iwe chi itipịa onwe gị ije nga kịta anụnwa maka ama na-ejidego. Ọ bụrụ na ejideghị ofoto ya ya agba n'ihu akwụkwọ. So ije nga kịta anụnwa iwee na ọha many years wee pụta na ọ bụrụ na ya apụta, maọbụ ịnọrọ ebe ahụ ekpezie ya ikpe ọchụ gbuo gị. Ọ bụrụ ife imeta na ọyị nwaanyị na ọyị nwoke. Ịmakwa na bifo na a na-eme ọyị nwoke na ọyị nwaanyị na ihe ekwe ka mmadụ na-abụ mmadụ, ihe ekwe dị ka nne mmadụ, ihe ekwe ka ụmụnne mmadụ, ị na-ezo ezo, iwee nwee obi nnọọ jee ebe nke nwoke mụnye ya ọkụ na ndụ. Wee mebigokwa na abịa n'ebe nke nwoke nọ, ị na-ayị nwaanyị ọyị,
imekwa ego n'isi ya ị na-alarị ya ọtụ awụfu ijebekwafu nne na nna ya ị ka na-ezukwo n'oshi ị ka nwekwa obi na-akụpịa sepuretele mande n'ahụ abidocheka danduka ọ ka ịkụwerie nne na nna ya ka ị chọrọ ka ọ ka ịkụkpọọ ya anya ka ọ ka ịkụjie ya ọkpa ịkụgide ife otu mbọsị kụgbuo ya esi nne na nna ya gịnị na edosọrị na ịmaha ụma na ijelọvụ maọbụ ịkụgide ife akụkpọọ ya anya otu mbọsị ya anụ ya ndị niile anya dị mma fanụchabekwa di ma ya fọbazie nke otu nke anya kpọrọ onye ya anụ maọbụ itigide etijie ya ukwu ma o merụọ ya ezigbote ahụ ime gịnị esi ya na-edosọrị ma esi ndebefa na-edosọrị maọbụ itigide etiwuo ya ọnwụnwa esi na-edosọrị iwe ọkụ ajọkakwa ịnọrụkwa na releshọnship ọ bụrụkwa nke ọgụ na mgba nke nwoke tie ote echi itie nke nwoke nne na nna biko gbasaanụ bifo unu ewere iwe wee gbuo ọchụ ka mkpụrụ obi nke nwoke zuru ike na ndokwa kedu ife ọzọ anyị ya agwa ya ọhịa ije lọvụ nke nwaanyị jezie ka ọ tawa afụfụ nje ya n'aka ndị uwe ojii